Life and not teacher, oh. Life and not teacher, oh. There's a life and not teacher, oh. Life and not teacher, oh. Life and not teacher, oh. It dey teach us lesson. Yes, so ọ bụrụ na ị kwere ịmụta na classroom ichelu ka ndụ kụziere gị ya ma itonite egwu a na ige ya ntị fụdat na egwu a na-ekwu maka ịmụta ife maka na ụwa a bụkwa ihe na-aga ị na-amụrụ ị na-aga ị na-amụrụ slow and steady ịgba ọsọ gbakanarị ya chi gị n'ọsọ inwe nsogbu ebe anụ awa ebe anyị na-akpọ Odenigbo n'oge ndị Igbo na Volt 104.3 FM egwu anyị na-anụ kịta ma anyị nụchapụ kịta bụ Life na Teacher Bright Chimezie nwayọ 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 adanya buru m wee bịa maka akụkọ m n'ụbọchị nkịta o nwere egwu ya bụ nnọcha like this nsị hai hapụkwa n'okwu na ọkwanụ mgbe ụwa nọ nnọọ ụwa dị nnọọ ịmago mgbe ụwa dị n'elu ọjị hapụ ndị Gen Z anọ ndị generation a-amara ifefa na-eme isi ọ ifefa misi ịghọtago famara ifefa misi because normally o nwere mgbe ọ ga-abụ okenye ihe ọfụ n'elu nwatakịrị burugodo oche rigo n'elu ọma mfu ya nwatakịrị burugodo oche rigo n'elu oche ahụ ife afọ afụrụ okenye fụrụ why sitting down ọma mfu ya mana kịta ịjụọ nwatakịrị ọsị gị hapụgodo datin gị hapụ ife ị na-ekwu ha na-achọzi ịgwazi gị na ha dị wiser than you ha echezozi that what makes you wise is either na ịbụ a traveler or na ịgba gị isi awọ because ịgba isi awọ life will teach you life na teacher onye bụ ife a Bright Chimezie na-achị kọwara ya kịta once ị na-ebi ndụ a age gị a na-agbagote na-aga na-aka isi gị a na-atọn from black to golden ọ dịka ọchalụ ịmago fe mari ọchaba nnọọ nwa white fe mari ọchaba ntụ ntụ onye bụ life ahụ a na-ekwu maka ya at that time the kind of wisdom ị ga-accumulate go over the years bụ ife nkụzi ndụ kụziri gị life na teacher abụrụ by wisdom ma ife akụziri gị na classroom life na teacher bụ ife ịmụtala as time passes on as your life keeps adding to your age ịghọtago isi from ị na-aga as a boy ị na-bouncing baby boy bouncing baby girl ị na-bounce before mara ya isi na arthritis emewe gị ma rheumatism before mara ya ukwu mgbu abịa tupu ị mara ụmụ gị anetabezie gị i resign ya n'ọrụ ịdị alụzi ọrụ nọ nke enye gị ka ihe eri ọnya bụ ndụ before mara isi gị atọ nụọ white everywhere mgbe ihe eji wee maa na ịkago bụ mgbe ahịa sị gị ma ọ mee yara aghọta ma ọ dadi yara aghọta chai well it's well as na this earth abụrụ our home we are just passing by and eziokwu we are just passing by ọ bụrụ asị alright so I'm live on YouTube in case ọ bụ na ịchọ join ya na YouTube and I'm na Volt Odenigbo na YouTube and I'm na Facebook Volt 104.3 FM nọrọkwa na radio gị Volt 104.3 FM ọ bụ na ịchọ Radio Garden anyị nọ die ịghọtago alright so ihe njimaka ya wee bịa n'ụbọchị nke abụrụ any other thing but the fact that na o nwere ndị ụmụ nwoke na-ege m ntị kịta ọ bụ na imebe ego isi nwaanyị gị ọfụma ọ na inyere ụfọdụ ndị mmadụ ego ka ha jekwa ụgwọ isi nwaanyị ọfụ ka m nụrụ nke a na a na-enye ego na ịnọkwa obodo oyibo ịnọ Naijiria ịnọ nso mana ifilie na ị ga-enye nwaanyị ị ga-enye ndị mmadụ ego sifa jee nụtala gị nwaanyị nya si jee kwụọlụ gị ụgwọ isi nwaanyị mgbe m nụrụ nke asị m how true is it kedu ka mmadụ ga-esi wee nọrọ nnọọ si na ọ ya anụ nwaanyị ikwete otu ị nọ kịta amụrụ mebi na the lady dịrị gị ime ọ na ịgakata ọ bụ na ịlụbugo nwaanyị ofu ya eme one or two things wee lead etu gị nwe ime ife ịta mkpụrụ ikwesịghị ịta ya bụ mkpụrụ ịta wee germinate mụta something n'afọ amụrụ m na ifere ka no pride amụrụ m nke ọba m ihe mma akpị akpọ bụ ihe ga-eme gị esi ndị bụ enwe ike ọbụla ndị bụ unu so na-asị gị jee nụọ nwaanyị jee nụta this girl ebe ọ bụ na ịtụwa gị eme jee nụọ ya esi na yara eje na ọ bụ na fa ya anụ fa jee nụọ na inyefa consent to go and marry the lady aghọtara m ụdị ihe aha dị because o nwere akụkọ nụ about a son
asna mpia mecheze nwo awe chụsịsị afa ncha n'ụlọ be mpafa si na obere mpafa na emero ife n'isi mma ha na emere ihe n'isi mma ha na ha nwa abụrụ nwanne fa nwoke so ha makwa ebe fasi in fact ọ bụ na o si erufe ike fa nachie be mmịa nke nwoke na-akọwata na ife notice na ihe a niile meenụ bụ na mpi a kwụrụ ụgwọ isi mmịa ọfụma na ọ dị ka onyelu ndị amara m na ndị okolobịa ka ndị elders of the land ego faje eme ego n'isi mmịa ha ewere ego rie so kịta ọnwụ ha nwa na onwe fama the story behind otu ha si wee jedebe amara m na ihe a dị possible amara m na ọ dị possible na Igbo banye ọ dị possible na enwere ike inye nwoke nwere ike inye mmadụ ego ma ndị mmadụ ego ma ndị elders without him isofa wee je sofa je kwụọrọ ya ụgwọ isi nwanyị then at the end of the day atọ ọnụzia sịkwazịa na nwaanyị ahụ na anụghị anụ na the family so ya jee ma ebe ọ sara arụ ka o je kolo akwụ ya so kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ọnọdụ ọ bụ ọnọdụ enwe ike ịfụ n'Igbo land apụta sekịta anụ a na nwaanyị na eji wee jekwe kwụọ ụgwọ isi nwaanyị mana emechezi ọ bụrụ na akwụrụ ụgwọ isi nwaanyị na akwụrụ ya ọfụma ọ dị possible na nwoke nwee ike ịnọ zie ndị mmadụ si je kwụọ ụgwọ isi nwaanyị ọ dị possible amarọ m how possible ọ dị amarọ m na na-eme because onwe nke ọ ga-awe ịnọkọta ịnụkọzie na be ndị be nke nwaanyị asị na emeghọ ihe anụzụrụ the lady anụzụ na akwụrụ ụgwọ isi ya ụfọdụ asị gị na-ewu ka ewetara ụfọdụ asị gị na a lot of things a na-akọ n'isi nwaanyị ma onwe ka ọnọdụ si wee change onwe ka ọnọdụ si wee gbanwee onwe ka ife si wee mee asịkwazie na akwụrụ isi nwaanyị ọ na-emeghe isi nwaanyị ahụ ọfụma ọ dị possible ka ihe nwee ike ịkpọtasị ụmụ ihe ndị a ka ihe nwee ike ịkọ ọsụ anaghị anụ nwaanyị ọfụma na ana Igbo ịkwụ ụgwọ isi nwaanyị ọfụma imezu ya traditionally kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 meanwhile anọ m live on YouTube jee na YouTube anyị na Vote Odenigbo 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 ka m na-echekọ ọlụ nke nna anachetekwa azụ ka ndị kpọkwa bebi ọkụ by Flavor bụkọta ọ na-adịkwa mkpa anakatakwa ọdụlụ ịmago emeke ndewo aga n'ebe ọ bụla nna anachete azụ ndewo baby uncle, kitty kata baby uncle. The way you the wine and a baby, you the cussy wahala. Fire, baby uncle. Kitty kata baby uncle. Baby, you the wine and a baby, you the what? Bo, oh, baby uncle. Fire, they go. Baby, make you fire, they go. Baby, fire, they go. Baby uncle. Lord of mercy. Lord of mercy, no fire, Lord of mercy, Lord of mercy, baby fire. This girl, she the roll them, baby, she the white one, she the roll them, she the white one. Aju, I'm gonna get you too fine. Fire, baby. Baby, no see baby, uncle. Kitty kata. The way you the wine and a baby, you the cussy wahala. Fire, baby, uncle. Kitty kata, baby, uncle. The way you the wine and a baby, you the
Baby fire they go. Baby just the fire they go. Baby fire they go. Lord of mercy. Lord of mercy. No fire, fire. Lord of mercy. Lord of mercy. Lord of mercy. Baby fire. This girl, hey, she can wire. This girl can wire. Hey, she the wanna fire going hot to her. Hey, she go wanna fire wanna cut to her. It's a birthday. It's a birthday. Everybody, by the way, everybody. After the one day, that's Thursday. Where they go, baby, I'll come. Baby, I'll come. Baby, I'll come. Baby, I'll come. Lord of mercy. Lord of mercy. Baby fire. Lord of mercy. Lord of mercy. Lord of mercy. Oh, no. Baby fire they go. Baby fire they go. Baby Uncle. Baby fire. Baby fire. Baby. Lord of mercy. Lord of mercy. Baby fire. Share this girl can fire. Hey. Have some ransom on the beats, yeah. She's one of my first to the local bar. She said she wanna follow them rock parade. She said she wanna love him. Hey. Akwulo barely fair. Have some ransom on the beat. Say to go take a weekend off. We go end up. See the little things that you never see before. Instead of pen up on me, in the sipam. Instead of champagne, anunchi, yanambada. Instead of my love, oh my baby, abacha bora what yanoba. Uwanogata. Okay, Iye di maya ribe me go make better things chop my money. Iye di maya ribe me see. Yeah, you do the berry. If I you do the berry, no. She said she wanna live my life. She said she wanna live all the time. You never see long love before. She never see long love before. That's good. Well, a little white boy like me. Akwulo very fair. It's in the window. Pa this girl. Unwaba jebo. Yirin pempe mini skirt. Ungwaram some. Nanga bado this girl. Anything no take you. Wish me well. She be feeling me. She be feeling you. I think I'm gonna my nurse. Bush. You don't be me. If I did my libe me go, it would in my libe me see. Waiting on the rabber, better no waiting I get, but brother no long throat, no be my fault. Now my God. She said she wanna follow me along. She said she wanna follow me around parade. She said she wanna how I live my life. She said she wanna this. She said she wanna that. A little bit of this. A little bit of that. Hey. I will believe her. She said she wanna borrow berry fair. Yeah. Nwa baji boy, you rim pepper many skirts and wear am some. Nanga bother this girl. Anything no take if I wish me well. She said what I did to that good music. I go give you good kind of music.
Congo, Agwere na Oyo, I will not do. If you have a dancing, more like a little egwu one can do ya wager under the full moon lightning. She definitely very well see the surgery. Iye de maya ribe mego, ego de maya ribe misin. Waiting I get, no the long throat, not be my fault, not my God. She said she wanna do this with a local boy. She said she wanna follow me run parade. She said wanna live my life. She said she wanna this. She said she wanna that. A little bit of this, a little bit of that. Hey. She said she wanna bulo berife. She said she wanna bulo berife. Yay, yay. Esim na window pa this girl nwa baje bo yeri pempe mini skirt ngwara am some naga good this girl anything no take for wish me well. Alright, ka m na-emekwa enjoy egwu nke nnọkwa na-akpọ m mana taa bụ Thursday, ọ na-abụ ụmụ egwu anọ agụ fa ba ka ọ na-emetụ m n'obi maka na egwu a bụkwa na egwu mgbe anyị na-etonite ka anyị na-anụ ya ọ mgbe anyị tonitechelu ka agụrụ ya nke ọbụla ọ bụ mana ife mma bụ na ọ na-aba n'isi ịghọtago anyị n'anya beat n'anya lyrics efu nọ beat eji ebu nwa lyrics eji ebu ụmụaka ụmụaka osochi ugbu a gasị na-adịghị ekwe ụmụaka zuru ike but if anyị nọ na ya bụ Odenigbo so anything gbasara our Igbo brothers ịkwanite fa imeki sure na fa nọrọ na level anọ nya taa imeki sure na gị na onwe gị makwa na ife fa ji eme wee na-etinye nri na tebụl fa yes anyị ga na-akpị ya ebe a anyị ga na-eme ka unu malụ ife fa na-eme nnọkọtakwa na ije online jee stream ofa ka ọ dị ka a na-eme so cheta n'ụbọchị nkịta anyị na-ajụ si kedu ndị anụ ọ na-awa apụta kene asị na akwụrụ ụgwọ isi na emere ife isi fa ọfụma ka ife na-akpati ya ọ bụ na ụdị mmadụ abụọ na mpi ya nọrọzi wee nwee nsogbu n'ezinụlọ kedu ihe ụmụaka ga-eme because at this point ọ dị ka enwee more of women jaelu melu jaye ma agwacha flavor without nke nwoke ije mee ife ha kwesịrị ime n'isi so nwoke achọbazie nwoke achọ eluzie mgbe anyị eke property ma eluzie mgbe ụmụaka ya abazi na be nna fa ma relax achọzie ịkpọbazi maka burial ụfọdụ nwere ike enwe ndidi emeche burial ekwubezi okwu ndị amụ na ndị amụrụ ụtasuru mgbe nke anyị eji wee cheta na emere ihe ego isi mmafu ọfụma mgbe nke anyị eji wee cheta na ndị elders esoro wee je mgbe nke anyị eji wee cheta na onye akwa baby mama ma nwekwa ife ọzọ ọbụla abụrụ dat n'ọnọdụ dị otu a kedu ife ụmụaka a ga-eme and secondly kedu ife na-ebute ya kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 ọnọdụ dị otu a kedu ife ụmụaka a ga-eme na ọ bụ na ọnọdụ dị otu a bịakwute ha especially ebe ọ bụ na nke nwoke kali ike ikpe ma oke okwu anọrọzi ka ihe na-etinyekwanụ ụmụ nwaanyị n'ọnọdụ a because ọ na-aka affect karị ụmụ nwaanyị anọ m live na YouTube Vote Odenigbo anọ m na Facebook case ọ bụ na onwe ịchọ ịdrọp line na Facebook anyị na ebe ahụ case netwọk because notice na ọ dịka netwọk a na-enye nsogbu ụfọdụ n'ime unu kpọọ drọpụọ ụfọdụ bụ ndị nke ga-akpọkwa na-akpọ ịwago na ama nna anụ ife a na-ekwu so jisike ka ịkpọọ m 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ka anyị na-emekwa ka anyị na-eme mana taa bụ Thursday so anyị na-ewechi aka azụ ọfụma ana m ewechie mụ ọba ntichi n'azụ na-ewechi aka azụ ọfụma imeki sure that na ntinyere aka na ana wee wepụta egwu m kwesịrị ịnụ alright so onwe mana ụmụ nwoke arụrụ ana dị ụmụ nwoke na-arụ erika so a lot of them na ndị mana ha nwụọ na okwu ga-adị n'ezinụlọ
na ezinụlọ ga-agbabi into two, but a lot of them na-efeel na ọnwụ bụ the easiest way out, ka a hapụ mebi na ha mara kafa ya eji wee mejọ nke nwaanyị. Ịma na nwaanyị a mụrụ gị nwa, ịma na ike ha property gị ọfụma, onwere nke itinye n'afa mmadụ. Ihe ime bụkwa na ngwa bịa were ebe a yuzuo, ngwa bịa were ebe a nọ nke gị, mba maka gị ka m ji wee rụọ nke a. Sọsọ nọ igbuwere ọnụ ka ọ dị, nwere ebe ọ dị n'akwụkwọ. Ịmakwa na ụmụ gị ya azọ ihe azọ, ọ na ịma na this particular lady na o nwere ka esi emesi omume, kama ị ga-ewepụtazi obi gị make sure na ihe ọbụla ị na-enye ha na dọkụmentị ya. Ịma dọkụmentị ya, ịnalie ịnazie esemokwu abịa osebe ụmụaka nọkwala onwe fa dị happy, ebutebe elufa obi ọjọọ, obi inu, mgbe aka eji echeta elufa na ọbụrụ ha anwa bụ ife nwe ana, mana ọbụrụ mpafa bụ ife a, mana ebe anụ a na ha fọsụrụ onwe ha into the house, na onye ha ji maka ya wee nọrọ anwụgo, ngwapụbazianụ. Ma ọ bụ inwe ike nke ihe anụzi bụ asịfa ọkwa esego onye ọ na yafe agbasasị, ya aghọtago. So onye bụ omume adịrọ mma, and a lot of people na-agabiga through all these things. A lot of people, onye ịnụrụ akụkọ ya ka ihe ha eji wee mmadụ dat na abịa n'ezinụlọ na ha na-azọ nke a ma na amapụ ha, and most of them bụ otu a ka osu si ebido. Ịjụọ ha sị gị na onye a bụ osu, ịjụọ ha sị gị na onye nke a na-amapụrụ ya amapụ na ọ nọghọ n'usoro na ezinụlọ ahụ, ị na-awọndazi. So ihe njimaka ya wee bịa n'ụbọchị nkịta ahụ ka mmalụ ife na-akpata ụdị ihe. A lot of people na-ege anyị ntị bụ a lot of people that na pass through this ordeal. A lot of them bụ ndị nọ n'ime the ordeal. Ụfọdụ n'ime fa bụ mpafa ka dịkwa ndụ. So I think the earlier the better. Amara ihe na-akpata ya, amara ife kwesịrị ime ka emee ya, ka ewezuga ya bụ ọnọdụ. Ịghọtago, the ọnọdụ adịrọ mma, ọ bụrụ ihe mmadụ kwesịrị ịnọ n'ime ya, ọ bụrụ ihe mmadụ kwesịrị ịnọ n'ime ya, ọ bụrụ ihe mmadụ kwesịrị ị na-agabiga. Otu ụwa dị kịta, enwere enough stress, enwere enough trouble, enwere enough trauma. To be a Nigeria self is traumatic enough. Ọfọzụkwa mgbe etinyere gị n'ụdị ọnọdụ a. Saga na ebe ọ bụla nna anacheta azụ, mgbe nna chetara azụ ka m mepekwa phone line, enidi m ịzụchala obere afịa 1 or 2s. Yatago, mgbe nna chetakwala azụ, anyị ebido ebe anyị nọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ndewo. Me, I know like wahala. Touch that breath to school. Onyejekwe Cecilia, good evening. How are you? Fly out to nowhere.
I'm fine, oh, Cecilia, I'm okay. Just headache. Cause even your boo gets a boo. Are you at home or you're still at work? Cecilia, where are you? One day you go better. I say one day, one day. One day you go better. I know one day, one day. One day you go better. You go better, you go better. You go better for me. Eh, I go get pikin. Your thoughts. Time na money. Time na money, yeah. Time na money. If you na money, yeah. Time na money. Only can go to use your time well. No maga waka. No maga. Eh, no wonder man. Money no dey fall from heaven. Do better thing, money go come. Na true word I dey tell you so. Oriango. Mm. Hey. Time na money, eh. Time na money. Time your time well. No, no gossip, gossip. You use your time well.
You sent me news now.
ịghọtago onye jekwe Cecilia daalụ sọ daalụ ịbala onwe gị ụlọ gbalụ okwu na ụka ọsọ nke ahụ aga mana ụfọdụ n'ime ụlọ ị ga-ama na ị amakwa na ihe a na ị kwesịrị ime iduru nwaanyị bakpuo n'ime ụlọ na-amụrụ gị onwe ekenekweghị gị onye ọma si iwaị ihe free na-atọ gị ọntụrụ achọbazie gị achọwa ndị nwaanyị chizie ka ọ na-abe di ya akpụgharị bịa gị nwa bụ na onwe gị bụ nwaanyị daalụo ikwekwuo ka akpụgharịa gị akpụgharị ana m ekenekwa gị sometimes unu adịghị eche the future unu adịghị eche the long term ihe unu na-eche bụ kịta kịta ka ego ya eshi wee mịa ka amakpuo ịmakpuche otu ishi wee makpuo ka eshi wee mapụtagharị ịmapụtagharị amapụta ị na-amagharị n'ime ebe ahụ arụ aka gị aka m na-anacheta azụ aga n'ebe ọbụla mgbe m pụtara ka m pịachie maka na time adịrọ but meanwhile for now ifeọma adịghị agwụ agwụ ọ bụ na ijighị ego ịnụ ifeọma anọ gị n'iru don't worry ọ sị na ọma nche gị ọ unu na-aba ma ntụkọ ego ọnụ because I know na the generation of 50-50 ọ na-adị mma nwaanyị nwoke ịbụ nwoke but in a situation bịa ebe nwoke ga-ebuchara nwoke gị and unu na-abụ cannot do without each other future unu the bright nka jeenu jee nke nwoke wepụta ife ọbụla inwe jee ebe nke nwaanyị mee ife n'isi ya inidiri ime trad inidiri just kwụọ ụgwọ isi ya the rest can come later these days sef ụmụaka anyị mụ na-emezi life flower girls na-emela anyị ashebi but megodi ihe n'isi da nke ahụ ndị Igbo be anyị kwetara nke ahụ bụ nke ahụ megodi ya first ọ dị important na-anacheta azụ aga n'ebe ọbụla ama apịachiela m enego m anya n'oge m adịrọzi so nna-asị unu daalụ kụnso nọnyelụ m ọ bụ na ịbụ nwoke na-achọ ịnụ nwaanyị ọ bụ na ịbụ nwaanyị na-achọ ịnụ di make sure na ihe niile asịsị na-eme ya ọ bụ na unu ama mmenwu ya biko nke ọbụla unu yọta unu eme ya ọ dị very very important ka mmadụ hapụ ịbịa ịkpọgharị mmadụ ibia in the future ọma ndị mma it's not a good thing ọ dịrọ mma chaa ka echi na-eburu ụbọchị ọzọ mụrụ unu ga-anọ na Volt 104.3 FM onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ ọ na-anụ ruru ama ebule ji ibi ụgwọ agbacha ọsọ agụọ maịl agbacha egwu ọ na-anụ ukwu ọ nọ na-akụ mmiri ncha baa gị anya ncha bagoro gị akụ n'anyụ rainy season dị tinye anya gị n'elu tinye anya gị na mmiri sachapụ ya sapụ ya bụ ncha ekwesịghị ịba gị n'anya so long as ị nọ n'Odenigbo na Volt 104.3 FM ndeme ka emechaa. Thank you, Cecilia. Thank you so much, Dalo. Enjoy the rest of your day too. Bye.